mogele kaina gwala wana gwane ho emenu mane aya akpogi n'ego mana ibele kaira nwobele zanwu n'ego ebe amanabia ibe mo egwu nwebe egwu nwanne male nwanne maka gị na-ejoro m nwanna lo onye ọcha kwuma jụrụ ajụ ka ịbịale ka anyị tere egwu nwanne na nwanne ya tanga mmanwụ ụnanụgo eze udo anyị bịale ka anyị ree gị na ụda anyị na-ere nwere maka chukwu alụsị nwenye itekwane ka anyị baa n'egwu nwa jụrụ m mkpume ajụla ajụ nwanna lo na gwago ogwu ya mkpume ajụla ajụ odogwu na Jakarta ka anyị bịale ka anyị pụtara nwebela n'ọrụ nya gwale na mọdị m lote Igbo na-agwa egwu webe egwu nwanne mali nwanne arụ nwa iwo na mọdị nne m Bita joro m nwanna lo na-egwu dada ejima nwa gbala owu siri ike mana mgbarịba ka nwoke dị n'ime ụlọ ibi ya nwanne odogwu amụlụ na mmagwụ jiagụre wazụ nwanne m na m ndị nne m ọka nga mmanwụ eze bilo ọ dị mọmọ ka nọ m ejima na beta maọbụ abụliwe ọ bụ Kalona na magwanya bagwase poiten Oh nemuli gineka egwu ogwe monika ahaya mulo mu manago ka na kwa oli ozi aka nwa Oh ne gineka na agwago ogwe mkpu ma ajụlajụ gina onye ọcha nyesi m lote ụmụnne m lote nne ya lotegwo nne ya nwụla ya na-agwa agwa mama nwa ọ na-agwa na nne eliri ozi aka nwa ya ije n'ụwa ka o jede na Monica na-aga okporo ijide eze nne m iwu ka o jede Sondokechu mkpume ajụlajụ nkwa na ogo bụchi o si mụ jabali ya Sondokechu meze ọ Sonde ka mụ na jaja akọnye nwete eze dibịa anyị cha na-emenya bụ ọgbọ Sondokechu ịma n'igwu na-egidi n'ime mmụọ la mbe o nwere oge Sonde na-eche nche maka agale Sonde ijebe Enugu nwa bụ na ọtịchepụ aka Sonde na-ata obodo kimebe dibịa Sonde na n'ụzọ ya mgbọ gị nwayọ na m ndị ogwe gwere n'ogwu ọnụọma ogeli mala obi dị ya ya bụ nwunye Sondokechu meze nwanda eze olunwe iji na onye ọcha anya sị m jali ya m ndị ka nja oge ya n'ebe ọrụ Sondokechu aka onye nwetara na n'ụwa ya mgbọ iwe ogwulu oyi gị na-ese m ja gị ka nja nwanne ya Igbo ka nna agbaba m nwayọ Sonde n'ọdịgara oji adị nna m ndị mba pụtala ga-ama gị Igbo m nwanne egwu nwe ebe egwu nwanne na nwanne ya
onemundo ọkanga ọnụ mkpumadụ lajụ ngezi m kene pọlụ nwanne gị n'ibe ọnọ iwu ọ na-agbagwanya bụ agwa prizin anụgwa ụya mgbọ m nwanwụ daalụ zedigo gwegwere ogwe n'ogwu mkpumadụ lajụ nyasị m jale ya mụnye n'ebe ebe anọ n'ịgbanwe nwanne mali nwanne ya arụ ọkanga ọ gwara m na m ebe si ego ma akụ n'ezi ka mali ihe ọ bụ iwu na m ndị nne m do n'ọka mkpa na akara onye kpu ehi igbo mba na-agbara m onye ọcha jụrụ mkpu ma ajụlajụ na-ese m jabara ya bọledochirebon pọlụ ibe dị nwoke ji eme ọgba mbọ tinye nwebela pọlụ ịwụgo ọkụ ji adị gbanwabịba nwanne mali nwanne ya arụ nwa elote nwoke gwaraba mmiri araban nzọdigbo wegwere ogwe n'ogwu n'oge gbanwabịba nwanne mali nwanne ya arụ uwe gwere ogwe n'ogwu ọkanga ịgwara m kene ndị gị na ba na-eme nyabụ ibe nwahezi nwanne chudi okeke nje bụ kesi ụjale gịnị ana m amago na nje bụ nwere iwe ọ bụ n'ibebe odogwu na asatụ ka ncha na-eme nyabụ ibe chudi ịnụbago ya mgbọ gị nwayọ daalụ oyi gị n'onye ọcha si mmụ ji aga aja daalụ ibe na nwoke na-eme si ya jisi ike n'ebe ọ nọ daalụ na m ndị nne m ndo ịgba na-agbara m daalụ eze ebilo nwanne m Chibụzọ ịdalụ igwe obodo m kasịta injinia ọrụ m na aja gị n'egwe mala onye gwara m ya oyi ji n'onye ọcha si m ji aga aja aha aka nwanne lote nwanne ihe n'ihe o mere ọ mgbu ma jụlajụ si m kene gị n'ebe ị nọ ịnụwagụ ya mgbọ ihe ogwu egwu ebe egwu nwanne mali nwanne ya arụ ana m nna m ọnị ọchịa ya awụrụ m osi ya ma ngwugwu chedigo gị na-ejoro m ka ọ bịa digo nna m gị na-enwere iwe ọ na-eme n'ebe ọ nọ onye ọcha oyi ike ọgọ sịrị ka nna akọlụ ga akị ya ụmụ igbo mụrụ mmanwụ na-asọkwala anya oyi gị n'onye ọcha si nna m ndị ka atọsi aja aga aja ike mba n'ọlụ n'ebe ị nọ ibe dị nwoke ji eme n'ụwa ọba mbọ tinye nwebela daalụ na m ndị nne m ndo ịgba mmanwụ m eze ebilo amara m ibe mma aja gị nwelede ndaba eze domu ịgba n'ụgwọ eze ebilo nwanne m nye aka nna akpọ eze ebilo ịgba n'ụgwọ nwanne m ya bụ owu onye na-ekwu ụbọchị ụwa gbasasị ya n'ezi eze nwanne m na-ebe anya owu onye ekwuru ụbọchị ụwa gbasasị ya onye ekpeli ị na n'ụgwọ ya mgbọnwụ na m ndị nne m ndo ekpeli mmanwụ onye gwele amale m n'ọka mkpa na akara onye kpe maka egwu gị na-ejoro m mkpu ma ajụlajụ ka m na-agwa gị okwu ya igi n'onye ọcha
daalụ nwanne ya na onye ọma na-eme nwanne n'ebe anọ onye ọma ihe kenele ịmụ nwatakịrị mmụọ igwebike nwana alọghị mba na ịbara onye mụtara nwatakịrị n'ebe ọnụ owu nji ka m na-etu nwanne m nwa ngesi mụ kene ihe n'ihe ome igbo ka nna agbaba m daa eze ebilo nne m si gị nwenyiterigo nwanne m ndo mkpụma jụlajụ ịgbanwe bụ egwu nwanne na nwanne ya ni daalụ nwanne magwale nwanne ya arụ gị sị m si jali gị egwu kebite Enugu ọmaji daalụ egwu kenne ma na ma agwagwa ka ma ọbụlawa gị na agbanara ọsọrọ nwanne na ụlọ egwu kechukwu daalụ eziokwu ibe nwoke a na-agwara n'elu ụwa ka nwoke echebụbanị daalụ eze udomu inwenyite okodemme nọ n'ọgwa n'ochi ya ha ma na-abịa Innocent Peter na luo authentic injinia ọ mmanwụ na-akpọ gị eke mmụọba niile mmanwụ na-asọkwala anya ọ mgbu ma jụlajụ si m ụjọ gị n'ebe ị nọ ịnụwagụ ya mkpọ gị nwa egwu ebe egwu nwanne mali nwanne arụ oko eku ukwane m egwu owu ọgwa nwanne m ale nwanne ya rụ oji n'onye ọcha nyasị m jara ya lọya Antonia na-ekwe emojudo oji ọrụ ọvi ya odogwu nna odogwu ndị aka anyị cha na-asọla anya asọlụ ndị nna m unu mana onye ebu mmakụ nweje ndị ya sọkwale ya anya lọya na-ekwe mba n'ọlụ n'ebe nọ daalụ na na-amagwanya bụ agwa Igbo ka nna gbaba m nwaja oyi gị n'onye ọcha nyakpọlụ na m ndị ka tọsịa ka njale ya ndị oyi ya ka ntokwuo ụmụnne ya n'ebe ọ nọ igi na mba n'ọlụ mgbu ma jụlajụ kama na-abịa ibe dị nwoke na-agwa ahụ ya anyị na-ekene Chris na ability agbata ọmụ na-ata na ụmụ mụtali mmanwụ mgbume ajụlajụ nwa joro obi gị n'onye ọcha nyasị mmụja gị n'ebe ị nọ dogwu na Jakarta mba n'ọlụwo egwu nwe ebe egwu nwanne male nwanne ya arụ eze bila egwu nwe emego m karo na emonye ebutelie maka Chukwu nne m ndo kanga mma egwu nwe ebe egwu nwanne male nwanne ya igi na nje semochale ga-abụ iwe oche nne m n'ebe ọ nọ odogwu ndị aka anyị cha na-emenya bụ ọgbọ sị gị kpọkpọlụ m ya ka mmanwụ bana n'isi abụghị pọbụrụ nwanne m anyị cha na-emenya bụ ive odogwu Indonesia aka mụ na ya na-eme nwanne m nyere mụọche mbụlụ mmanwa na-asọkwala anya oyi gị n'onye ọcha si mụsị ya aga aja mkpu ma jụrụ ajụ iji na egwu nwe ebe egwu nwanne mali nwanne ya arụ daalụ iji na onye ndị asọlụ bụ ma jụrụ ajụ anya ihe nna akọlụ ga akị ya iji na ọ bịara na mmụọ babi egwu nwe ego ụlọ Igbo nwere ibido ụlọ n'isi ya daalụ mgbu ma jụrụ ajụ nwa joro bụ ka nna akọlụ ga akị ya nwa eji mejọrọ bụ tigboro ụlọ ibi ya anyị bụ n'anya
otilibijel na mmụọ babebu osi nga dịrị ya eze bilo nwanne m ibe ebe nwoke tile mmanwụ ya abụlela agbamibi ya Pelikonye pelipiadigo Nnadị yọgwụ anịm aja ga-aja odogwu n'Indonesia ka mụ na-aja ma ya gwara m ya oyi gị na-ejoro mkpu ma jụlajụ igi n'onye ọcha igi na anyere ego gị kenere nwa n'iwu na gị dị na mmụọ chemụlụ gị ọrụ mmụọ chemụlụ nne gị kama na-abịa o nwere ihe na-agwa nwa joro m nwanna lo oge na-eti nwobele egwu nwanne m na m dị n'ogwe gwere ogwe n'ogwu igi na ibe m o nwere owu egwu ọrụ gwale m mba machuo daalụ na amaja gị nyan tondo kechu mesa ịnanụwo ọnụ egwu mmanwe nwere agwụ oji n'onye ọcha nyezi m jari ya egwu ka okechu nwere m banye ncha na-emekọ ihe odogwu n'Indonesia ka nyasị m jari ya aja eze nne m ibe na nwoke na-eme otinye nwebela ndụ n'ibi nwa m ụrụ ịnụbago ya mgbọ yakana iwo na m dị nne m do nga mmanwe ka atọsi ya Igbo odogwu akpa mma nọ n'iru ọlụ ya anya onye tebe egwu anyị na-abịa anyị eje mmụọ ọbali ije enwere ime saba bi n'ibebe oyi gbara ugo agbara ka obu ugo ka anyị bịale ka anyị jee nwanne odogwu n'Indonesia ka iji na-asị mmụ keneli ihe nne agbara ka ụka mụ na-agwa gị nne ọma igi n'onye ọcha gị na-asị m zale ya ndị ọgwụ ya n'owu na-ebebe anụ egwu egwudogo mụ na ọkọlọbịa m nwa igi na nwa m onye kwere nne m onye beli gbugute return n'ebe nọ mmaliwo daalụ Chijioke ọrụ ịcha na-eme nyabive mana igi na-esi mụ ji aga aja nwa ibe si n'ụgwọ ọka na-ebe n'ebe anyị nọ nwoke nwe aka m na-agwa gị ogwu ya mgbu m ajụrụ ajụ igi na-ejoro m mụ ji aga aja igi n'onye ọcha Chijioke ị na n'ụgwọ ya mgbọrọ ebe anyị nọ anyị ma ya na mụ niile gbara kụba bụ netebe na ụlọ eze ebilo nwanne m ana m ebugolu mma akwa na m kwelilu ndị ọcha iwo na m dị nne m ọka nga mmanwụ iwo egwu nwebe egwu nwanne mali nwanne ya arụnị daalụ ko nwanne m na-ama ebe mkpu ka mmanwụ bulava ọka nga mmanwụ Igbo ka nna agbaba m nwayọ maka naanị m agwa kendo n'elu nwoke gwaraba mmilaraba mmechozoro kendo nne m ya na eze udo ọrọba gbulu m ọta eze ebilo nwajuo na-agwarọ m na-akpọ gị ka mmanwụ oyi gị na-eji oro bụ sị mụ ji gị odogwu n'India
odoguna mụrụ ka na-agwa gị ogwu ya nwa chụọ na-ekwe ka na-agwa gị nna eze ebilo ọkwa gwado ụba nke ka ị gwara m kpọba gị na onye ọcha sị m jale ya nwa chụọ na-ekwe gwado ụba nke nwe oji odoguna mụrụ nwan abatarago m nwan ka m bụrụ ete nwebele egwu maka chụwu okonne m ọchajugo na ndị ka tọzie na isi onye ekpelizute nwaja maka na egwu ebe egwu nwanne male nwanne ya ọbịa m na-egbu ọchụ okon ya egwu ebe egwu nwanne male nwanne ya rụ maka ọbịa m na-egbu gwe n'ọchụ nwanyị gị na-ejoro m nwanna lụọ igi na onye ọcha onye ọma ka gịnị a na-eme nwanne na ụlọ gbaru n'elu nwanne anya ọdabalịbanị nwatakịrị m na-agwa gị ogwu ya ọkanga onye ọma ọgwụ na-ete n'ụwa dịka ya gbaji na ike mosigburu nwunye na ike ọmụ onye ọma m na-akọrọ ka akị ya akụlu na-enelu onye anya akwa na-amụta nwa bụlịbụlị daalụ mụrụ nne m o ji n'onye ọcha si m jale ya nọso okeke njegwu odogwu n'ọchanja market ka nyanya na-eme nya bụ ire iji n'onye ọcha nwa joro m nwanna luo na-agwa gị ogwu ya unu awụgo na Pita na Pọl nwanne ya alebegolo ogwe daalụ okeke njekwu ị na anụ iwe ogwu igi na-ejoro mbosi m ja gaji gị n'onye ọcha mkpu ma ajụla ajụ gbanwe bụ egwu nwanne na nwanne ka nwanne nwamali nwanne ya rụ na ụlọ gaba na iru eze udom Pita nwa ọzọba dongitila amụ na-akpọ ga-akpọ odogwu n'indo na-echi ya oyi ji na-ese mmụji aga aja daalụ eze bilo ebugo ọgwa anya rọbegolo ogwe dongitila oyi ji na-ejoro mụsị mmụji agaji gị n'onye ọcha anyị ereghị gị na-ekeji ere nwere maka gịnị n'igwunye dị na mmụọche mụrụ m o nwere oge ogide si n'aja anya aja onye opi nwenye ikewe ka mmanwụ gbaa okonne m do ọcha dịrọbele n'ụzọ na mmụọche dị n'egwu ezebilo ogwu onye gwụrụ bọsụ ụwa gbasasị ya ya eze udo nne m na m agwanya bụ agwa ọgwanya rọla egolo ogwe nwanne m na m dị n'ogwe ogworogwe n'ogwu onye ekpele onye egweli ka m banya n'egwu m daalụ igi n'onye ọcha ọla atago na m ndị ka atọsịa mba banya n'ime arụ daalụ na na-agbawanya bụ agwa okonne m ndo igbo ịnụagụ ya mgbọ m nwa daalụ elote nwoke gwaraba mmiri araba nwanne m na m ndị owe gwere ogwe n'ogwu iji n'onye ọcha gesi m jale gị ndị oyi gị mgbu m ajụlajụ ozo ndị okechu ka m na-agwa gị ogwu ya ọgọbụchi okechu bụla ebe jere n'ugwu ugbo onye ka m ụzọ ndị okechu mmụnya na-eme nya bụ ibe igbo na ọnụ tọndị gbalịrị n'ebe ebulude nwere ibe ọkụta daalụ nwa jụrụ m nwanna lo na-agwa gị ogwu ya nata amalị m n'ebe jele mbịa jelugwa n'ụlọ
ke chwa ko nwe zone ne ruge gwa mbada hanya wanegu okon wa male wota kile mana agbo igi na esesu na bo o biri ka motale manwa na solan oro bi gina na agwa gogwe na nwa odo nwa mesire ba mbo zo bi si nware bo no maka chi wusilo ndi okachi gu male nwa oro bi gina obiri ka na agwa gogwe ya o igi na esesu obole bole aluma ko nwa ke je lili na bo no igi na sera bo sai we di ne no wa kanyi nebe nwebela anya esesu igi na rabu mangolo chande no wa kanya na mbulu nene digo onye bele bolu mi igi na esesu nwobi di ko zama me kan agwa go na gulu 20,000 le munakan onye bele bolu mi igi na esesu bole bole Eza nwanne m karịrị na gbala agwụ aka Eze ebilo agwụ ekele nwa mbe elugo n'ọtịtọ Eze ebilo agwụ ekele nwa mbe elugo gwori n'ọtịtọ keriba na akpali nwa agwụ aka n'ọdụ ọba nne m do ọgwa ngwuo asị na nna ndị ka atọsi odogwu agba mma gwulie n'ihe ọnụ makara ihe ọ bụ oko nne m kere ozi na nna ndị atọni nwanne m njem ọnụ eme kere ihe na-agbalị nwa agwụ aka ya dị nwa eke ọ nawago eze nne m do kere dị ihe na-agbalị nwa agwụ aka n'ọdụ eze bilo onye na-ekwu ụbọchị ọ na-agbalị mmanwụ ọsọ ya eze bilo ekwu ukwene m n'egwu m daalụ n'ọda ọsọ veli eze bilo ọ nọrọ n'ebe ọ nọ n'ibe m ni onye ekwenye na n'ụka nna ebeden daalụ ọrụ m ibe m edere ọnụ edere onye kweli maduru obiago iwo oko nwanne m ma orobo badile nwa ọgbọ nne m ezi mụja nwanne ya n'ebe orobo badile si mụja nwanne ya janna m ndị nwa abụọ nne m eze dị na mmanwụ ma mbanyaba na ndị jele okporo oyibo onwe buli ike nata eze ebilo nwanne m nna m dị na ndị ji ego nwa kwọntiti nwere nalụ ibebe na ụlọ nwa abụọ nne m eze mụtali mmanwụ daalụ na na-agbawanye abagwan ịgba mmanwụ osi n'ozugo kere iwe ọ bụ ọgwa m bịara ka m gwa renu daalụ ọmalọ ya meke ka na agwa gị